Ndị Igbo niile, ekenekwa m unu. Afa m bụ Nwaada Mrs. Ifeoma Anijekwu. Asị m nke onye chilu ya zelu. Ndị Igbo, ya dịkwala onye enu mma, ya dịkwala onye anị mma. O nwere ife me nji wee pụtakwa ọzọ n'ụbọchị tata. Asị m ka m bịa kwuo gbasara asụsụ be anyị. Ife na-emebizikwa, anyị ama ekwekwa ka asụsụ anyị nakwa. Biko nụ, nna ayọkwa ya ọbụla ayịyọ. Asụsụ anyị na ọ ga-adịkwa njọ n'ọdịnihu. Ụmụ anyị ama amazikwa ọfa jebe eje ka ọfa na bana. Fa ga-atọkwa na mba, maka na ebe ọbụla ị ga-azụrụ Igbo juru mba niile. Igbo bụ ozulu mba ọnụ. Ị gaa na mba Amerịka, ndị Igbo juru ebe niile. Ị gaa na mba UK, ndị Igbo juru ebe niile. Ị gaa na mba Europe, ndị Igbo juru ebe niile. Na-amụpụsị nwa ebe niile ha nọ. Na mba Asia, ha juru ebe niile. Anyị bụ ozulu mba ọnụ. Igbo amaka, Igbo dị mma. Mana o nwere ife na-achọ ịnanarị anyị n'iyi. Ya bụ ife wee bụrụ asụsụ anyị. Biko nụ ndị nne na nna, ejikwa m chi anyị bụ Chukwu anyị na-ekpelụ wee na-ayọ biko nụ ka anyị jisi n'ike na-akụziri ụmụ anyị ka esi asụ asụsụ Igbo. Asụsụ a dịkwa mkpa, ọ dịkwa ezi mkpa, ọ dịkwa ezigbo mkpa. Eji m Chukwu anyị unu biko nụ. Onye ọbụla gbatanụ, gbazuonụ, ka anyị niile tinye n'ife ọnụ, ka anyị na-asụkwa asụsụ ndị mba ọzọ, ka anyị malụkwa na nke anyị dịkwa ezigbo mkpa. Maka mgbe anyị ga-anata ebe onye ọbụla si wee bịa, mgbe anyị ga-anata ebe anyị dị iche iche, ka ọ ghara ịbụ na ife mwute obi dịla anyị. Kedu ka mmadụ ga-esi mụọ nwa ọ da akụziri nwa ya asụsụ anyị, ọ da akụziri nwa ya ihe gbasara ebe anyị si bịa? Mgbe nwa ga-etoche wee malụcha ihe, ọ ga-afịakwa ya ezigbo arụ ibidokwa n'isi mụwa ihe gbasara asụsụ anyị na ihe gbasara ọdịbendị anyị, ihe eji malụ ndị omenala Igbo. Kedu ka isi akụziri ụmụ gị ihe gbasara asụsụ anyị, ihe gbasara omenala anyị? Ị na-ewepụtakwa ezigbote oge akụziri ụmụ gị ihe gbasara asụsụ a, ihe gbasara omenala anyị, ka ndị be anyị si eme? Maka na omenala Igbo dịkwa n'ụdị n'ụdị. Ndị ọbụla nwelụkwa omenala ndị befa. Kedu ka isi akụziri ụmụ unu ihe gbasara ka ndị be unu si ebi, ka ndị be unu si eme, otu esi eme emume maka ịnụ nwaanyị na ụmụ ihe ndị ọzọcha? Ị na-ewepụtakwa oge akụziri ụmụ gị ife ndị a? Ka anyị agbalụ nkịtị na-eme ndị ọzọ anyị che na ya ka dị mkpa. Ndị ọzọ a na-eme dịkwa mma, mana asụsụ be anyị na omenala anyị dịkwa ezigbote mkpa ị na-akụziri ụmụ anyị ihe gbasara ndị nna nna anyị. Maka na ndị nke a nacha, mgbe anyị nọcha n'ụwa, na ụmụ anyị na-eso anyị amara ya. Ọ ya bụkwa na mmiri ama nsị na popu eje nga. Biko nụ, ana m ayọ onye ọbụla bụ nwaafọ Igbo niile na Igbo n'ụwa gburugburu, jisi na ike ka anyị tinye okwu ọnụ. A na-ekwukwa okwu a, mana onye kwuche ekwulu agafelu, onye kwuche ekwulu ọgafelu. O nwere ihe mere eji atụnye aka n'ihe gbasara asụsụ anyị. Ọ bụrụ na nkịtị, o nwere ihe kpatalụ onye ọbụla ji etili mkpu maka ihe gbasara asụsụ a. Biko nụ, ejikwa m Chukwu anyị unu. O nwekwara ife melụ mgbe gara aga nnụrụ maka onye mụtalụ nwa, o wee bụrụ ofu nwa ka ọ mụtara. Emechaa, o wee na mba ofesi, o tego aka, mebi na arọ ọnụọgụ gara aga, ọ
amarọ m. O wee mechaa, o wee nụọ nwaanyị, o wee bụrụ onye ọ nụrụ bụ onye amụkwara na mba ofesi ebe ha nọ. Ha wee mụọ nwa wee mụchaa. Emechaa, nna wee nwụọ. Enwere ike ibunete nna nwụrụ be anyị ka enye ya na mba ofesi. Ada ofu nwa ka ọ bụ, ofu nwa nwoke. Ha wee biwe. Emechaa, o nwere ofu ụbọchị, o wee bụrụ na nwa nke onye nwụrụ anwụ ya nwoke tochego na o nwere ebe o lute. Ọ bụ na o nwere ihe a na-ekwu ekwute. O wee kpọọ afa be obodo ebe o si. O wee sị ya, ọ nna gị bụ nke dị ụtọ. Ọ sị na ọ marọ. Emechaa, onye nwa wee sị na ọ ga-abịa n'ụlọ ka ọ jụọ. Wee bụ na onye ọ na-ekwu bụ onye ahụ nwụrụ anwụ. A na-ekwu na amaazị maka onye nwa na amaazị ihe gbasara onye nwa nwụrụ anwụ, nna nke nwa nwụrụ anwụ. O wee bụ na olugo ihe dịka arọ 15 ọnwụ amaazị maka ya. Ebidozie na-ekwu kedu ihe a ga-eme ka akpọnata ụmụazị a, maka na be nna ya afịfị epuchego. Ọ dịrị ka ụfọdụ ụmụnna na-azọzi anị. Ụmụazị wee nọrọ na mba ofesi wee na-agbago na-agbada. Ha marụ ihe a na-akọ be nna ha. A wee na-ekwu ka amarụ ka e ga-esi wee kpọnata ụmụazị, si na ha enwezikwa uchu ịnata, na ha enwere uchu, na ha enwere na uche ha dị ọzọ n'ihe gbasara anyị, n'ihe gbasara ndị be anyị, na ebe niile bụ ofu. Asụsụ anyị ha mara asụ, isi ọha ada anụ. A na-agbakọ, na-eme emume, na-agbakọ, na-ekwukọrịta kedu ihe a ga-eme. O wee bụrụ okwu wee bụrụ ilu. Ụmụazị si na ha enwezi uchu eme na mama ha na onwe ya si na ebe niile bụ ofu. O wee bụrụ na akọwawa na mgbe nna dị ndụ, o nwere ka o si kụzichere ụmụ ya ihe gbasara ihe gbasara maka ụmụazị ịma asụsụ be anyị na ụmụazị ịma omenala be anyị. Ọ dịkwa ezigbote mkpa, maka na mgbe ọ ga-emecha asịkwa na mma. Bikonu, eji m chukwu anyị onye ọbụla ma na ọ nọ na mba ofesi na ọ nọrọ na be anyị. Eji m chukwu anyị onye enu, eji m chukwu anyị onye anyị. Onye ọbụla wepụtebe oge kụzibelu ụmụ ya, kụzibelu ụmụ ọ mụrụ asụsụ be anyị, omenala be anyị. Ọ dịkwa na ezi mkpa kụzibelu ụmụ gị ihe gbasalụ, kọbalụ ụmụ gị akụkọ ihe gbasalụ nna gị, ịma nna gị ihe merụ mgbe nwanụ. Kụziwelu ha, gwa ha nke dị mkpa. Ebe unu nwetara oke anị, ebe unu nwetara, bido na-agwanụ ha, na-akọwalụnụ ha ka ha na-ama. Maka na ọbụkwa mgbe ha ga-akatacha arụ, mgbe ha ga-etinyechezi uchu ha na n'ihe ọzọ ka dị ha mkpa. Ibido kụzibezikwalụ ha mgbe ha katara arụ, ọ na-afịakwa ezigbo arụ. Ọ na-afịa ezigbo arụ ha wee ịghọta, ha ma aghọtakwa. O wee bụrụ ihe nji wee bịa. Ọtụtụ okwu adọrọ n'ụka mgbede. Atọọla ọmalụ, atọọla ofe ka ofe n'isi n'ọfịa. Bikonu, jisi na ike tinye n'uchu n'ihe a nkwu. Ana m anyọkwa onye gafetefu ihe gbasalụ ihe onyonyo a mme, biko nyere m aka gbasara ya, na ihe a dị mkpa. Ịbịa na kọment sekshọn, onwe ka m si kwuo na m ekwuterọ, biko gbazielu m, maka na o nwere onye na-amachi ihe niile. Like ya, share ka ọ gbazuo ebe niile, ka ụwa niile na-anụ ya. Na nke anyị na-eti mkpu, o nwekwara ihe mere eji etiri mkpu ekwu maka ya. Ọ dịkwa na ezi mkpa, maka na Igbo amaka, Igbo atọka, Igbo dị mma. Mgbe na-ayọkwa onye ọbụla, biko nu fụlụkọta na onwe unu n'anya. Ịfụnanya tiba n'etiti anyị. Onye ọbụla agbasi n'ibi ya saga. Onye ọbụla akọjazi n'ibi anyị, ebupụtazi n'onwe anyị n'iru akwụkwọ. Ọ bụrụ ihe eji mara Igbo n'anya mgbe gara aga, mgbe gboo. Anyị fụrụ n'onwe anyị n'anya. Ịfụnanya ya biko ya chibala ndụ anyị, ya chiba n'etiti anyị, ya chiba ebe niile anyị nọ. Fụ n'onwe unu n'anya, ka anyị welụ na ịfụnanya na-aga. Ịfụnanya ọ dị ezi mkpa. Ịfụ nke nwanne gị na-ada emete, ịpụtazi na n'iru akwụkwọ na-ekwu na ọ mara eme, na o metere ya, na eke o si eme. Ka ndị Igbo si agba onwe ha saga n'iru akwụkwọ, ọ dịkwanụ njọ, ọ dịrọ mma. Ọ bụrụkwasị anyị ka emelụ iru akwụkwọ a.
emekwala ya onye ọbụla nọ n'ụwa, mana anyị nwa bụ ndị Igbo na-emezikwa ya, anyị ada emetechezikwa ya ọfụma. Biko nụ, ọgwụkwa nke ọra m n'ọnụ, ya dịla onye enu mma, ya dịla onye anụ mma. Biko nụ, nke onye ji dị mma jisie ya ike, nke iji na-adịrọ mma biko rapụ ka iji chọọ nke dị mma jide. Ekwuchakwanụ m biko, ọ ga-adịkwa n'oge ọzọ. Ọ ka bụkwa mụnwa bụ nwaada Mrs. Ife Anichekwu. Asị m jisie n'ike, biko nụ jisie n'ike, ọ ga-adịrị unu mma. Nke onye na-eme ya gazieli ya, bụ nke dị mma ya gazieli ya. Arọ a ọ ga-adịla anyị onye ọbụla mma. Arọ 2024 ọ ga-adịla anyị mma. Anyị ga-adị ndụ lie ngọzi anyị, lie ya n'uju, na anyị dịlịkwa na-aga fụkwa ụmụ anyị. Ọ ga-adịla onye ọbụla na mma. Ekwukwa m ya otu a m kwuru ya ka ọ ga-adị. Jisie n'ike, ka ọ dị n'oge ọzọ.